ụmụ Igbo mma mmanụ ụmụ Igbo ekene m unu ọmụ anwụ Igbo agbara nze na amara ka nsi kwado ife m ugwu Igbo agbara nze kwụ na ya bụ egbe bere ugobere nwanza bekwuere nke si ibi ebe na nkwu kwa ya ụmụ Igbo ana m anụ na nwanne nwoke unu na afọ ife onyonyo ya ebe a na-eji ofe eze akụ agba ọnụ naanị ya ndị uwe ojii n'ọnọdụ n'ụlọ mkpọrọ ka m gwa unu nke bụ eziokwu arụ ndị dibịa na-akpakarịkwara akarị o arụ ndị dibịa na-akpakarịkwara akarị ịmara m gwara unu mụ bụ aka ji ọfọ ikwu eziokwu n'ala Igbo ire ọma ka eji na-eji aga n'ogwu ndụ m bụ ịdị na-ekwu eziokwu iyi unu na-agba ma ebe ifu na-eme agbasa o nwere ike ime m ka m kwụsị ikwu eziokwu m kọrọ akụkọ maka Mathias na Alusiego maka Alusiego si na o nwere ndị mmụọ ọjọọ 25 na ndị mmụọ ọjọọ ahụ na oge eji wee gbuo onye ọbụla wee mebi na onye ọbụla na-ekwu ihe ọjọọ maka akwa ọkọ mgbe na Mathias na-ekwu o wee sị na ọ ga-egbukwu Mathias wee sị na ọ ga-edikwu ya na ị ga-agwa ya ihe niile kpọọ ya ife niile mana isi akwana na ị ga-ewelu ndụ ya n'ebe aka gị na ya ga-enwe nsogbu wee na-anụ na ụnyaa na ọ kpọrọ ya bụ nwoke with 25 demons ya ahụ wee jeje sign on na-asịsị ebe ka ndị mmụọ ọjọọ 25 ahụ bịa bịara ịkpụrụ ya mebi na akpụrụ ya mberede o nwere ike ọ bụrụ ife men maka na ọ bụrụ na 25 ndị mmụọ ọjọọ 25 ahụ na ya adịrọ m chọ na ndị uwe ojii ga-emenwe mana ịmakwa ihe ndị be anyị kwu asị na Igbo Igbo ekele m unu siko onye Chibike ya zere Igbo Igbo ekele m unu siko onye Chibike ya zere ọ ka bụkwa mụnwa NDS Opinion TV abịakwa gbasara ụbọchị taa iwetakwa n'uche nke mụ ajụkasị m ajụ biko ọ nwere ozi nnụtara ụmụ ihe anyị nwetara nwanne nwoke agbara nze bụ onye nnụ ya nwa ihe na efere ya si na Alusiego Global na ndị uwe ojii anwụchiela ya na Mathias ejire ndị uwe ojii nwụchie ya nwa amadi Alusiego Global unu mana ya eze ndị Igbo ọmụ na-ekwu nwụba Alusiego Global were abalị na-egbu abalị ọra n'ọbụ ya bụ ndị nji ọda today na-enwe 25 maka nwoke a na-akpọ Mathias eze akụ na Mathias eze akụ achụ Mathias n'ihi na mind your business apịawa gas na one thing eju oge egwuru si na ọmụgwụ m ga-esendị gị 25 demons 25 demons ebe nri nke n'ịma nwara nke ọzọ nọmba 1 bụ na ọgwụ m na-egbu onye aka ya dị ọcha onye ọbụla dala iwu mpịawagide gị azụ mpịa na gị na n'iyi ọnọkpa na okoko bụ ntị ya mere this is the last warning mma ya gị mma gwara gị okwu ọzọ ma ebe ya bụ my action akpọrọ m ndị dibịa ndị a na-eme ekwusi okwu masị ya mere eme ijide ọgwụ ijide okwu oji ego oji ọgwụ ya kwụladụ dị eze nke mere nke ọzọ na-ejide ego oge o kwugasị oge ha bụrụ egwu nke ahụ na anyị niile enwa dibịa mana ugbu a anụgo m ife kwuru ozi zuru erutego m aka nna m ọ sị na naanị mkpesị aka mana anyị nene dịka isi wee kwu nọmba 1 ikwutegbuola onwe gị ife na this 2023 don't worry a ga-esi stay side bịa sa lawyer ma o finish and told me about the video when the petition is done stay side Mathias eze akụ Igbo Love Themselves Foundation onye ọdịnala onye omenala onye ọdịnala bụ ụzọ nke eziokwu o zirizi n'iwu na ọ bụrụ na Mathias na Alusiego Global nwere ishu dịka o si gbasata nke ahụ ugbu a na ya nwere okwu o ziri ezi n'iwu na Mathias ga-aga ịkpọrọ ndị uwe ojii maọbụ were ya okwu gaa faịla suit gagba ya akwụkwọ maọbụ gwa onye ọkaikpe ya his lawyer ka ọ faịla suit against Alusiego Global as a traditional person as onye omenala o ziri ozi n'iwu na ọ ga-eji ndị uwe ojii wee iji ahụ ya nwa amadi egwu maọbụ were ndị uwe ojii wee nwụchie ya nwa amadi o ziri ezi n'usoro nke ọdịnala n'ihi na ihe nwote nwansị na-eche n'ihi uche nke m when you go to Rome you behave like the Romans ịgakwa na ịga US ma London
Guess what? I wanna. Awasi. Give your corner, Usro Commoner, Umanala. Yadejo, Adejo, Gunu, Alangon of my. The gang on my, a kangon on my, Orion on my, Unquagon on my, Egotago. Yawusro Cordinala. I know the Conmayana Mbu Dika, only statuary large, Musro Cordinala, actual large, Musso Kendana, Musso Cordinala. The Nahanambu, Nabuhemuku, Agana ke onye eze maọbụ onye nze maọbụ onye na-achịkọta obodo wee kpaa ya ugwu n'ụmụnna akpa ya ugwu n'ụmụnna kpaa ya n'ụlọ anaghị eji ya aga kọt anaghị ejikọ na na-akpụkwa ya ndị uwe ojii ịma mgbe anyị na-akpa mgba ndị kotima anaghị eji ndị kotima n'ihi na bekee bịara wetara anyị polisi bekee apụta wetara anyị barista bekee apụta wetara anyị DSS bekee apụta wetara anyị civil defense bekee apụta wetara anyị soja ihe ndị a niile wụ ihe na nwa dị ishi jiri bịa o nwa dị ishi kwe ma ihe nwa dị ishi Mathias nwa dị ishi ya ihe ndị o jiri bịacha masị m ajụ ụta Mathias na Alusiego nwere this issue o ziri ezi na Mathias ga-eji ndị uwe ojii wee mee ya nwa amadi arrest wee kpochie ya ka ọ bụ iwere ya okwu wee pụta ya n'ụmụnna na eleghị ọgbakọ ya ha wụ omenala bụ ụzọ eziokwu foundation ka omenala bụ ụzọ eziokwu chọọchị ka omenala bụ ụzọ eziokwu gịnị ya eche m ebe ha ka ọ ga-ewere ya okwu wee weta wee kpaa ya eju gburugburu ụlọ kpaa ya eju gburugburu ụlọ o nwezie ebe ya nwata si dahie n'okwu o nwere ike asị arịọ ya mgbe ọ ghara ma o rie ya ha n'elu ya Mathias ọwụjọ tụgha gị ihe a ọwụjọ tụgha gị mere iji ga-ewere ndị uwe ojii wee nwụchie ya nwa amadi ajụ ka m na-ajụ ọ bụ ụjọ tụgha gị iji were dị odu polisi ọ bụ na isi dịka isi kwuo mgbe ahụ na ị nwere connections ị nwere nke ọzọ eche m na ị ga-eji ndị connections aha lụọ ọgụ maazị Nnamdi Kanu ụmụnna biko abụ nwata na-asa ahụ n'afọ onye ma biko ya kụziere nụ m ya bụ ihe mmụọ chere ka wee chee nke obi m wee chee nke onwe m na dịka onye omenala na o kwesịrị iji usoro nke omenala so ya okwu ọ bụghị ịga ụlọ ikpe ka ọ na-akwere ịgakwa polisi n'ihi na polisi na ụlọ ikpe bụ ihe nwa dị ishi wetara otu ugbu a na m enwe okwu nwa na nwanna m enwe okwu n'ụlọ ụka a ma eji ụmụnna n'ụlọ ụka eso ya okwu ma o were ụmụnna n'ụlọ ụka so ya okwu ma ọ ma agakwuwe nwa amadi ha kpọọ ya anyị akpọrọ ọdụ kpọọ ka aha akpa onye ọbụla atọ onwe ya ụta anyị emejie mana nke a ga iju ezi ihe nwa dị ishi the product of white man mere arrest you are violating your own law you are violating your own rules the police is not from omenala police are from omenala Mathias your